Agwara na ebe ahụ hospital ọsị na ya nyelụ notice 3 hours. Nke bụ inye notice 3 hours. The nurses are doing their job with torchlight. Even as I'm doing this video now, I'm doing it with torchlight. They demolished so many places. And while doing that, they demolished the house that houses the power supply system to the newborn. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex. Onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị ụlọ ọgwụ ama dịka Christ the King Specialist and Children Hospital nke dị na Fege n'ime okpuru ọchịchị Onitsha South nke steeti Anambra ebeela arịrị n'oke olu n'ihi ka ha si na ọrụ nkụri na nkwari nke onye isi na-achị ya bụ ime okpuru ọchịchị Onitsha South malitere n'ogbe ha si wee metụta ọrụ ahụike nke ha na-arụ. Anyị matara nke a site n'ụfọdụ ihe onyonyo nke si n'ụlọ ọgwụ ahụ wepụta bụ ebe ha nọrọ wee gosi ka ya bụ ọrụ nkụri na nkwari si wee metụta ụfọdụ mpaghara ya bụ ụlọ ọgwụ bụ nke gụnyere ụlọ ebe ha na-adọba igwe na-enye ọkụ bụ nke ama dịka generator house nke akụriri akụri. Dị ka ha siri kwuo, ha kọwara na ozi ha nwetara site n'aka ya bụ onyeisi okpuru ọchịchị Onitsha South bịara nnọọ naanị oge awa 3 bụ 3 hours n'olu bekee tupu ha bụ ndị ọrụ nkụri na nkwari awụchie ebe ahụ. Ha gakwara n'iru wee mee ihe onyonyo n'ime ya bụ ụlọ ọgwụ bụ ebe ha nọrọ wee gosi ọtụtụ ụmụaka ndị nọ n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma n'ihi ya bụ ụlọ ebe a na-adọba igwe na-enye ọkụ nke akwariri. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'ụlọ ọgwụ Christ the King Specialist and Children Hospital nke dị na Fege na Onitsha South nke steeti Anambra. Ka m bịakwanụ. Okpugbu afọ ọnụ ọcha. Agwara ya na ebe ahụ hospital ọsị na ya nyelụ notice 3 hours. Nke bụ inye notice 3 hours. Ya pụtagodi ka nsete. Ọ nọ ebe ni notice 3 hours. ego ra na-eri ya n'aka eji kapi na-emebi Chineke kpọkwa ụlọ ndị ara
We are in trouble, oh, we are in trouble. The local government chairman gave order that they should demolish some parts of the hospital. In fact, they demolished a lot in the hospital. And this thing affected the power supply to the newborn. See, everywhere is dark. This is the United Intensive Care Unit of this hospital. Everywhere is dark. The nurses are doing their job with torchlight. Even as I'm doing this video now, I'm doing it with torchlight. I'm doing it with torchlight. They demolished so many places. And while doing that, they demolished the house that houses the power supply system to the newborn. The house that houses the power supply system to the newborn. They demolished it, and it affected the energy supply to the newborn. If anything happens to these babies, what are we going to say? The government is the cause. Some are on oxygen. This one here is on oxygen. This baby is on oxygen. See it. And we are using reserved energy. So imagine that this energy finishes. What are we going to do? If this reserved energy finishes, what are we going to do this night? All these machines are still working because now they are being charged. Imagine. We are in a very big trouble. We are in a very big trouble. They demolished the house that houses the power supply to the newborn. They were not even considering that they have babies inside here. Everywhere is dark. Everywhere is dark. This is the newborn. Everywhere is dark. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ana m asị ka m bidogodu n'ikwu okwu gbasara ebe ahụ emere nkwuri na nkwari ahụ, maka na ọ na-adị mma anyị pụta ebe a anyị agwa onwe anyị nke bụ eziokwu. Na mbụ, ọ bụrụ na ịlachi azụ anya n'ihe onyonyo ahụ anyị kiriri ugbu a, ị ga-ahụ na ụlọ ahụ ebe a na-adọba igwe ọkụ nọ n'okpuru ụdọ ọkụ latrik nke ama dịka high tension. O nwere high tension gara ebe ahụ. Ejenubeghị m ebe ihe ahụ nọrọ wee mee na mbụ, mana n'ihe onyonyo a ka m nọ wee hụ ya. O nwere ụdọ ọkụ gara nke ụlọ ahụ akụriri bụ ihe dịka generator house ahụ akụriri. O nwere ụdọ ọkụ gara n'elu ya. Ụlọ ahụ nọ ya n'okpuru. Ma nke bụ eziokwu bụkwanụ na ọ dịghị mma ihe ọbụla a na-arụ nke mmadụ ga na-eje anọ n'ime ya, ma nke mmadụ na-aba n'ime ya kwamgbe ịnọ n'okpuru ụdọ ọkụ ahụ nke ama dịka high tension. O nwere nnọọ otu ihe onyonyo nke nkiriri, ọ dịka n'izuụka gara aga. Echefuola m ma ọ na Calabar ka nke ahụ nọ mee ka ọ na Benin, ebe ụdọ ọkụ ahụ dọbiri wee wụọ n'ala. Ndị niile ya bụ ihe nwetara, ndị ka dị ndụ n'ime ha nọzi n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma. Ya bụ ụdọ ọkụ bụ ihe dị very very dangerous ma asụọ ya n'olu bekee. Wee na-asị na ahụtaghị m ihe dị njọ na gọọmenti na-ekpochapụ ihe niile nọ n'okpuru ụdọ ọkụ ahụ ka e wee nwee ike zọpụta ndụ ndị mmadụ. Nke ahụ bụ na akụkụ nke ahụ. Mana abịaziekwanụ n'akụkụ nke ndị gọọmenti, ana m ajụ onwe m kedu ihe mere, maka ọ bụghị taa ka gọọmenti a batara n'ọchịchị. Ọ bụghịkwanụ taa ka arụrụ ihe ahụ arụrụ n'iru ụlọ ọgwụ ahụ. Wee na-ajụ keduzi ihe mere
na gọọmenti na-abịa ime nkwuri na nkwari ihe ndị mmadụ nọrọla afọ ole na ole, o wee bụrụ sọsọ oge awa 3 ka gọọmenti nyere ka e wee kpochapụ, ka onye ọbụla nwere ihe n'ebe ahụ wee kpochapụ ihe o nwere. Nke ahụ ezighị ezi, ozighị ezi, onweghị ka o si dị mma na ntị. Ihe ọzọ wee bụrụkwa ndị bịara ọrụ nkwuri na nkwari ahụ, amaghị m ka o nwere ihe na-eseburu okwu ebe ahụ, mana ọ bụrụgodị na a ga-akụri ihe niile nọ na gburugburu ebe ahụ n'ime oge awa 3, kedu ihe mere na unu elebeghị anya ma chebee ya uche si na ihe a bụkwa n'ụlọ ọgwụ, ebe a na-eme gịnị? Ebe a na-azọ ndị mmadụ ndụ. Ebe a na-azọ ndị mmadụ ndụ kwesịrị na ọkụ ga na-adị mgbe ọbụla n'ụbọchị. Unu ahụlanụ ka ọnọdụ inwe ọkụ si wee dị n'obodo Naijiria. Unu ahụlanụ ka ndị mmadụ si enwe ọkụ, mbụ ọkụ latrik. Ebe ahụ wee bụrụzie maka o nwere mgbe m hụrụ a na-ebupụta ihe dịka solar panel. Ana m eche na ihe dịkwanụ n'ime ya bụ ụlọ akụriri ebe ahụ bụkwanụ jenaretọ. O wee bụrụ ihe na-enye ha steady power supply ha ji arụ ọrụ ha na-arụ n'ime ụlọ ọgwụ ahụ. Unu bụ ndị bịara ya bụ ọrụ, ma onye dunyere unu ọrụ, onwe dịka unu si wee chebee ya echiche si na ewepụkwa ọkụ a, ndị nọkwa na life support makwanụ ndị nọ na oxygen ụlọ ọgwụ a, kedu ihe ga-abụ ọnọdụ ha? Nke ahụ jọrọ ezigbo njọ. Ụdị omume a bụ omume ndị afọ tara mmiri. Ọ dịghị mma. Ọ dị mma ka njedebegodi ebe a, uche m ka m kwukwara. Ọ wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị, etu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-esonye bụrụ anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị m gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa, iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya maara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.